Look at where we are. We are celebrating your success with our whole heart because you're a visionary leader, you're a builder. Yes. It takes a lot to build, and you taught us how to build. This is 47 cows. To say, "Mama," 47. We love you, Mama. Enwe ji aka na-ejebe akwa. You can offload the cows. Obodo ekwelugo, anya nwachabago, anya pụtago, ife mebego. Ịgbakwa onye iwu, ịgbakwa onye iwu, ịgbakwa onye iwu, ịgbakwa onye iwu. Oke na-akụ ọkụ, nwa na-ebe ebe, oge ọma ọsịsọ, ya na nwa ọma ọsịsọ. Now we dey, now we dey, now we dey here. Now we dey, now we dey, now we dey here. Isi ka bụla bụli ya, now we dey here. Messi kwụsị nnukwu ike, now we dey here.